Une mada oshishi kpọrọ nkwu na-ekwu n'okwu anyị akpalitewo egwu unu nna m egbo nwa nkanụ aka na-akụrụ m mbawa ayaya oo ayaya oo egwu anyị ga-eji gbabịa abịarugbo ya abịagbule ya na gwụgwọ afọ na ya mahụ ijikoro egwu ikoro dọkụta onye mmemme nwa nkanụ nwa mụrụ na-ege egwu ikoro ijikoro ụwa siri ike eje ka emezuru uwe ole ijikoro egwu ikoro ọmarịcha nwaanyị ewe egwu eji mara Igbo n'omebe adamma nwaanyị n'ojewe n'emme chakwanụ n'ụzọ asụ odogwu n'ọnọ n'ọgbọ dudu gedudu n'ọkwa egwu onye gara obi egwu n'ụwa bụ egwu ikorobịa maka na uche baba onye ọbụla ya kwa nke ya eje egwu mmara ede egwu ọdịnala eruo n'ọkwa gbamgbam korobịa nwa n'olele ite egwu adịghị ofele keshikwa ji n'ume n'ojewekwa eme n'ụbọ ngwatere foto dị mmarụ ma onye ji etekere m bawa agbọgọ keta akwa na egwu ọdịnala ejekwa eme okorotechi nwata ete agbọkọtechi okenye ete nke ọrụ ga-egwu une itewerụ m abịa mgbamgba nkorobịa ịgba mgba nkorobịa ọgọ m Michael isi m bịara ụgwọ ọrụ m bịara abịa ịma na eji m baisikụl jee nneta ọgọ bụ onye na-ekwu ọkwa isi agwa yoyoyoyo anyị agba ya aka n'ukwu anyị ebidokwa ụbọ mma egwu ọdịnala onye mmemme ọzara ọkpata Ikenna Weke ọzara ọkpata Chief Mrs. Scholastica ọkwara ọnọ Weke ife nkiri achara ugbo nwanyị na nka na satụgo Black Naira ogbe efi ugo dị n'obi ọzara obe ebe anyị ume Enugu niile onite ọkpatere ụlọ Haitiano sa loco, bello piano bondo, makastigay na petrolo. Anom na kwa bajaye, achong wangi bolo. It's 5 AM, I didn't leave when I won't knock. Malero never do inside, but look at what I saw. See one neighbor, makanebu kanjinaba. I didn't get messy, I didn't have a walker. I overlove a love, and I'm one got I some more from her, and now I told you. Oye mmemme ọzara ọkpata ojewe eme anyị ebidokwa ụbọ ọnụolu nam onye eze na South CEO Shelters and Automobile ọnụme ekene ego Chuka Atiku onye imoni nwanne Suwizi n'ogbe ịmanya Igbo na anakwana Alhaji Musa na Budapest ọnụme n'igedu ụbọ City Light Properties akenebe akere ụbọ Evarista Sọmanwa Celebrity Police, first way, Jaydee Bombshell.